Anyanwụ ụtụtụ etibego Igbo niile ji bụrụ Igbo nnọọ. Anyanwụ ụtụtụ etibego Igbo anyị ji bụrụ Igbo. Ibe mere Igbo na nche ka m na-ebe. Mmanwụ ejenje ya, achịkwa afụta na-ejenje ya. Mmanwụ ejenje ya, aja. Mmanwụ ejenje ya, achịkwa afụta na-ejenje. Mmanwụ ejenje ya, anyanwụ ụtụtụ ke. Mmanwụ ejenje ya, achịkwa afụta na-ejenje. Mmanwụ ejenje ya, anyanwụ ụtụtụ ke. Mmanwụ ejenje ya, achịkwa afụta na-ejenje. Mmanwụ ejenje ya. Asikwa mi bede mali emego kale makumu na tamuta de obodo anyị odo ya adịrị mma. Anede maka n'ụlọ n'ụlọ ọkọ n'elu ebe ide elu. Taga dịkwa egwu. Kwana. Wetaka n'aka gị ma chekwale ka njọ nya bụ obele oge iwe nwunye mmadụ. Onye ke dị n'obi kwa nwunye mbi. Eluzokere mmụọ ike dị n'obi gị. Ama m n'ihi elechesi n'ike nne ya agba egwu lechesi ike. Chọka m esicha aka m nyanụ wee na-azọli ya. nyanụ Nne ama m onye Igbo. Ama m gị Egwu ma gbata. Ma bụ ebe nkezi. Aịza gị nene m. wee na-ego Na-eweli. na Na-eweli ya.
Ọgbọ na abụ. Amambala como na apa? Ada amambala jejiwa. Como na aka? Como na aka? Ike. Ngosi ụwa niile ife ndị bụrụkwa nwaanyị mana ka ịbụ ozi batago na nwana tata bụ tata First pick up. I told you, man. You made a mistake. First one. Yeah, he came in lobby. I will go in. I'm gonna let you. I'm gonna come pale. Nah, but you're in different. I am not going to go.
na-egosi ụwa niile ka m jibelụkwanụ nwaanyị. Kedu ibe ọmụkwa? Kedu ibe ọmụkwa? Anyị mechaa ife anyị eme n'abalị mgbe ọ bụla ọfụzi na ọ naanị m nsọpụrụ. Ọ na-apụta nke ezigbo nwaanyị mara mma, nwaanyị juru eju. Kunima ndile la rola. Oh. Crivo. Mana namo. Ya. Kapan ya? Crivo. Again. Nje kamu na game paliamu. Hey. Mani ba dan. Chekole kan kwalo giba munnem kolom ndi ngodi. Asina nwaanyị n'ọdị na nje mmepe nwaanyị bele arụ ọ bụrụ nwaanyị na-amabụ nwoke ọ na-abịa arụ gasịsị arụ na-ebu emepe ya dịka nka bido nkwanụ gị banye na nsọ m tekwala aka amarakwa nwoke achọkwa ndị ụwa niile mara na amara nwoke bịa ka bido na ọ ga-adụrọ ekwu ya abịaghịkwa m Claro. Ya, ibu dah kayak lele lo. Lusli ini benda kan narula. Rak maka tata teka. Jisuke. Nidam ne wai. Akai matuna. Naive. Mbe eno kan najaka. Megife. Munne sei. Akai matun nar ka na mbiye yoklo lana Miku ba me pegi ya ke bido no ga doro. Anyanwa. Ako ni brada ati. Azura ya azu. Aka. Abu munye kambo. Dina na kai gbere. Oge na mo kwe. Ino na aja ka o. Ife me aya so again. Even get me na imetu ma ka oso aka ya imetu ma ka na aru wanya ba ka nanu malarola la ka le te ban ba ba se ba ke na ba ka tievo novia Oyina mambala ijere anyanwụ ụtụtụ mo oyina mambala Nabo karobi be nuloro nolo konelo ayabala mawo ejenje achiwa futa nefide mawo ejenje anyanwụ ụtụtụ etiwe ejenje demo achiwa futa etiwe Pekeropụta va ka apụtara kwa o na enwe ebe ndidi ama enwe ebe ndidi mana onwere ka ọ dị nne nwaanyị anụtala ọrụ kwesịrị oteta ụlọ ụtụtụ ọpụta ụtụtụ ọgba ụzọ okulite bịa zaa mbalizi ndị a ka eji eme ogosi na onye azụrụ azụ ka ọ ovu nwe ị na-ekwu abụrụ ya bụ ovu m na-ekwu ọ bụrụ ya na-akpa m ọ bụ okwu azamezi ya
Ma pụta ụlọ. Ego. Kedu ni ka o ji ara? Wa karapụta. Ị na-afụ ya n'anya na vapụta. Ivuburu ya n'anya ị. Da ka apụtara. O nwere kwa n'ive ọjọọ mbụ n'obi wee kwuo okwu wee kwuru. Oviva avi kwu eche ka mụ nwa na-echekwu. Kedu ibe ndị mee ngananị? Nje ka anyị nọdụ anyị na-eche ebe. Ego nwanne m dekwa na onwegido. Ka anyị chelebe na vaya tapụta. Nne vaya tapụta ka anyị chelebe. Anyanwụ ụtụtụ na-etinye bịa ụmụazị nwa nje onye ọbụla ji chọọ ife ọ ga-alụ onye ọbụla chọọ ife ọ ga-alụ diko unu nwecha abalị ife unu ga-emu na unu nọdụ n'ọnwa na-esolo ebe anyị na-ene anya unu na-eche nche okpo ndị duru nọrọ a na-eche unu nwere na-eche ebe ndị ka unu na-eche chọọ na ife unu ga-alụ diko erimula guleri mwanteja bomasu bembone baria mokalapu wemuta ni kwedu anyi bulo voy namuna wadi kwedu bulo kuzi bilivyo kada wemuta weri muta na nando mwado unyo obudi kada Iri afu. Here. Oh. Sobude kwa. Ani mechi iwe aka na-emere mụ na-eri agụ. Ọ dị ka ivele na-emebe iputezi. Ivele ni na mi, o kwesịrị ọpụta obi esi enyi ike. Echọrọ m na mara nwoke. Ọ dị ma nya bọlọ m. Kana mmekata eme nụọ dị. N'ezie ni. Mmekata eme nụọ dị. Ọnụ otu enigo m ọtọ. Asị na ebe dị m na ahwa. Kpọitesie mmadụ niile nọ n'ụla, kpọitesie ebe ncha niile n'ụla. Gosi ive nje bolo nwaanyị na-amara nwoke. Mana akwụgo. Ịma nọ oyi gị nwaanyị ka ọ. Na ọ kwesịwo ịgwa gị iwe taa na nwaanyị abụ. Maka ndị ka ihe jụrụ akọla anyị nwa bụ anyị kọ. O nwere ive dị ka ovu akọ. Ma ovu mkpụrụ ọhụrụ na-esi isi o nwere ive ọ gwara m. ebe nọ n'akala ebe nke nwa dị ekọ nke akọ nke ọ bụrụ dị ibe na-eche na obu rụtara atọ m bụ na ike dị n'obi nwanne m anụọ nwaanyị nke bụ na obere oge kịta ọmụba mmụ ọ bụ na nche ị na-emechazie nwee nụchazie dị onwezie ya nọ n'ụlọ ọ na-ete nna anyị na nna anyị anya Arụta togbuo mgbe ọ bụrụ gị nwanne m ka nna-eche. Ọ bụrụ sa gị o. Ịma ngọ kọpụta gụlọ nọrọ n'azụ ụlọ. Enegodo azụ ụlọ kọbọnị. ị na-ejere na-epu n'ụzọ abụ Nwa ya maka ojide gị. emekwu n'ụzọ abụ nebuno loni ko ka boba no ndaya muna nyo jina dani ko na di ko mbega do Anyanwụ ụtụtụ ekirego Igbo niile ji bụrụ Igbo Anyanwụ ụtụtụ ekirego Igbo anyị ji bụrụ Igbo Ibe mere Igbo na nche ka m na-ebe Achịkwa afụta na-efe nje Anyanwụ